Oduko ana ma utakwa kendu no chicheni. Okay, oduko ichenji gakwa. Adugo mma. Akwa adugo mma. Kedu ndu no chicheni maka na ma utazi. Papa bịa ka nwaanyị bụghị anya. Rafia na mama anyị na-ekwu okwu. Rafia na nwaanyị na-ekwu okwu. Iche njiga akwa. Jee tie nye n'ọkụ papa jee tie. Ọ bụ ibe ga mma taa. Mụ na mma m na-ekwu okwu. Papa bịa ka ọ bụghị anya ka o kenee gị. Bịa ka o kenee gị. Deemeni. Deejen. Unu agbaniala mama. Nwanne m daalụ imekekwu. Egwu niile agbanyụtegonu ka anụzie ntị unu. Ndị mmadụ anabago okwu echi ejezi ụka. Echi ejezi ụka. Okay. Ndị mmadụ abịa. Ị ga-esoju ụka? M na-eso ya eje. Oh. Anyị ga-eje ụka 10. Anyị niile ga-eje. Ọkwa emechegonu. Ọkwa emechi ụka ọ bụ ụlọ ọgwụ? Emechara ụka ọ bụ ụlọ ọgwụ. Mana ka esi etekwu ya n'ụlọ. Anyị esi eti ụlọ, anyị egote ma ọkụkọ. Kemgbe ọ bụ? Anyị chedugo n'ụka, ụka ofe ka anyị chedugo ụka wee mere. Okay. Ọ bụ ka ọchịchị agbagokwa ebe unu nọ maka na azụmahụ ga-adị. Onye na ọkụkọ ọ na-enwu na eletrik na-enwu. Ọgbara. Mana na azụmahụ gị ị na-abụ m? Ndị ọfụma ọfụma ni. Ọfụma. Hello. Bịa Adanna, bịa nkene mama anyị. Adanna. Oke nwa bịa unu kene mama. Mama keki ime. Bịa n'ikpe okwu anya jee chita abụ ikpozi ada obi. Chita obi abụ eyichi arụ oke nwa. Nke obele biri. Onye ọcha bịala anyị Igbo. Adaobi na-abịa. Adanna. Adanna. Oke nwa kpọọ na Adanna ka ọ bịa. Bịa Ikechukwu bịa mma anyị na-agbọ. N'ụlọ na-asị abụ ya anya. Ngwa kene na-enye ebe. Ọnọdụ. Mama. Si a ka eko. Ọ siri ka eke ime ị na-emekwa ọfụma. Adị m mma n'afọ Jizọs. Amen. Jee gbuo Adanna ikposikwala ya. Jee gbuo Adanna. Ọsọ. Adaobi Kevino. Si onye bịa kene grandma. Mama. Adaobi bịa kene grandma. Mama. Ị na-abịa? Ịhụla Adaobi? Adaobi kwa n'ọsọ bịa n'ibife emenyu olu. Ịkwa ime na ile jọrọ njọ ịka kene mama. Onye Adaobi abịago.
Mama. Onya. Adaobi bi abo bi. Obi na wi. Mama. Adaobi. Mama. Adaobi take him. Ọchịchị gba. Adaobi ko ni staga abo bi. Situ ko na muzo ne ko chazi. Ko na muzo ncha. Adaobi odum kiti won na muzo ncha na ọcha ibe. Adaobi ko na abo bi o. Adaobi fẹ́ ní after kan bó cha yọ mma. Ọ si gufta ka ọgwụ. Che ka mma. Ada dulu dah siap buat je. Ya, jadi pun ni nak ekspos itu. Bukan ada juga. Dia cakap, awak tu paling kena apa Jesus? Awak kan kena jelas dia. Awak tu paling kena jawab. Ada dia makan sepan itu. Ọ si na ọ nara ahụ. Ndewo. Ngwa ngwa ni mama anyị okwu. Ihe a si na atakwa. Nwa afọ ka mma na-akpọ. Si mama atakwa. Emela ọfụma na nsogbu adịrọ. Na-eme ka ọkwụ na mere ihe bi na ede mmenụ. Ngwa ka anyị refuzi anyị maka na mgbe ọzọ anyị gbaa ọwa ọzọ. Maka Amen. Ngwa nke emesịa. Nyezie Chukwudi ka o menyuo. Nye Chukwudi ka o mee. Ọ bụrụ na Kenneth nọ, nye Kenneth ka anyị kene enyi. Ihe agwa Chukwudi na ya ji enyi maka ihe reje. Ọ na-anya onyinye wa na-azọ nri. Ọ nri ka wa na-azọ. Ọ ga-abụkwa mmiri a na-abazi n'anya. Mmiri na-aba n'anya aṅụra mmiri na-aba n'anya. Ọ aṅụjugo. Ụfọdụ chọọ mọ, ụfọdụ aṅụghago oke. Ka emesịa. Ịkpata oche ọzọ Ebube Chukwu ka ọ bụ. Kendu na-achọ nnụ ọgụ. Kendu na-achọ nnụ ọgụ. Ngwa ndụ na-aba mba. Ngwa ka emesịa.